kwara ihe mekwara ụgbọala na ego a na-ana maka ịgba ụgbọala n'ime obodo anyị dị iche iche arịana pesentị 2 bụkwanụ nke mere o ji ruo 1431 n'ọnwa Mee. ọ dị mma ọ ka bụkwa nnọọ na akwụkwọ akụkọ Punch ka anyị nọ ure nne ya itile ego na transport gụ ka ọ da kemgbe na akwụ na afụ ya adatuola itiri ego etiri ka wepụrụ ewepụ ana m agba transport na-ejukwa aga ana m efe efe ị na-efe efe yes ngwa na nke ụgbọelu na-enwekwa ụgbọelu akwa na-enwekwa fuel na no ọ na-akpọ ya Philip Airways. Philip Airways Yes. ọ na-efe nke onwe ya ọ na-eji AI efe ka ọ na-eji ịchọrọ ịmata ga-abịa 12 a.m. n'abalị. Yes. aga m eso gị efe nke a ama akpọ injin akachi esoro gị ya na DJ Maf King ha abụọ gị esoro gị fewe na nke abalị a a na-eso gị efe na nke abalị no wonder injin akachi no wonder aga m eso na-efe nke abalị a ọ dị mma isi na Punch pụọ ka anyị jụọ ndị Vanguard Watergwan abakwalaka na redio gị ọ bụ unusual Wednesday na Oko FM 100.7 Owerri ahụ bụ Kachimọgụ KNO alongside Sister No Stress Me aka Ure Mpaya. Emebikwela aha m Madam No Stress kenke bụ Sister No Stress Me. Achọrọ m na iwu sister before. Ọ dị ka unu uziri kachi ebe a ka ọ bịa kpasuo m iwe this morning. Achọrọ m na sister before. Okay. Ọ dị mana ọkwa Vanguard Vanguard ka anyị nọ ugbu a xenophobia federal government na-achọ compensation si n'aka ndị South Africa for Nigeria na ha mere abandon properties ha. Gee ntị, federal government na South African government nye na anyị compensation maka ndị Nigeria hapụrụ property ha na mba unu gbala ya mba Nigeria eweleke ọ ga-adịkwa possible ure na ọ ga-adịkwa possible akụkọ gịnị Mike Ejiagha ọ dị mma federal gọọmenti Nigeria na-agwa gọọmenti South Africa si ha dịka ndị nke anyị na-agba n'ala ugbu a unu ga-enye anyị compensation yawu ịghọtala ihe kwa aka n'Igbo compensation. Gịnị bụ compensation? Akwa ihe kwa aka n'obi no, it's okay. Mana ajụ wee bụ n'ụtụtụ a gọọmenti Nigeria na-asị South Africa nye ndị Nigeria hapụrụ property ha na-agbalata ugbu a compensation. Mana ajụjụ m chọkwara n'ịjụ bụ ndị a na-agbalata o nwekwara ihe gọọmenti Nigeria ga-enye ha ga-ejide aka dịka ha na-ala alọ? Enwere mgbe ndị pụ ụzọ bịa suo ọ dịka gọvanọ Imo steeti ndị isi Imo steeti ga South Africa bataranụ ọ dịka akụkọ news kwuru na enyere ha 11 million. Okay. Enohia 11 million. Okay. So m si no time dị na South Africa lọta. Ya were ego ije ebido akara business na. Okay. Na kulikuli na granite. Na granite. Okay. Ekwele m ya nke m na-eme bụ kulikuli mana ihe wutere ngwụ na eziri m na north ha were lọtawa a kidnap the kulikuli on the road. My kulikuli was kidnapped on the road. Oh my God. My kulikuli was kidnapped on the road. Yeah, we're in the village people. And the village people. Ọ dị mana akwa Vanguard ka akwa kasị Borno school attack. Ụmụaka dị 37 ka nọka fukwara efu ka ndị parents ha na-akọ. Borno school attack ụmụaka dị 37 ka anyị ka na-achọkwa achọ ka ndị nne na nna ha na-ekwu. Borno school attack ụmụaka dị 37 ka na-efukwa efu ka ndị nne na nna ha na-ekwu. Unyi ewerechala ụzọ kpamkpam ma mechie drainage na Ondo, Oyo, Ekiti nakwa Ogun. Unyi ureghure ewerechala nnọọ ụzọ kpamkpam na steeti dịka Ondo, Oyo, Ekiti nakwa Ogun. Ọya mere ọhịa ahụ mere mmiri ahụ zozie gị na-eme ọ bụrụ na uriguri n'ọchịcha nnọọ ụzọ dịka akwụkwọ akọ si na Vanguard pụta na-akọwa na ureghure ewerechala nnọọ ụzọ n'ọchịcha ewerela ure wuchichi ụzọ n'obodo ndị dịka
Ogun Ọyọ Ekiti nakwa Ondo ọ bụrụ na ihe ndị a mee mmiri zoo gịnị ga-emezi flood nọ ide mmiri ọkụ ya alright ADC nakwa NDC emena upload presidential ticket ha na INEC portal for 2027 election ha kwubiri na ọ gaghị possible mana dịka ọdịla possible now ozi nke a na-akọwa na ADC nakwa NDC ha emena upload presidential ticket ha na INEC portal maka 2027 election ọ ga-adịkwa kpọkpọ ure na nwere PVC enwere m enwe ị ga-voturu onye ka mba ma agọ nwa isi eche m ga-ekwu ebe otu kọntratọ ji tinye aka maka Ikorodu flood nakwa Lagos Ikorodu flood Lagos gọọmenti na-ekwu nke a Lagos gọọmenti ekwuola na kọntratọs tinyere aka n'ihe kpatara oke ide mmiri bụ nke mere na Ikorodu 2026 World Cup maka aka egwuregwu obodo asaa akwalifayela maka round of 16 ebe agamekwere atọ ndị ga-esonyere ha 2026 World Cup obodo asaa akwalifayela maka agba nke 16 ebe aka nakwatụ anya na kọntrị atọ ga-esonyere ha n'ụbọchị taa ngwa gezie ntị ọfụma ka enu nke bụ eziokwu ure nne ya ama m na mma na-eso bọọlụ ọ ka kwasọsọ otu kọntrị na Afrịka ya Morocco rukwere round of 16 o. As long as Abapu go South Africa, I'm all right. Obi aṅụrị dị m. All right, no problem. Yes. World Bank ga-akwụsị mbinye ego China. World Bank ga-akwụsị ibinye ndị China ego na 2031. World Bank ga-akwụsị ibinye ndị China ego na 2031. Kedu mgbe ha ga-akwụsị nke obodo anyị? Lagos flood. Ọ dị mma. Lagos flood. Ago Palace Way, Bagada, Isabi, Eba, mmiri ekpuchichala ebe ndị a. Na mba Lagos, Ago Palace Way, Bagada, Isashi, Eba, Ọjọọ nakwa ebe ndị ọzọ mmiri akpuchichala ebe ndị dị otu a ugbu a. Ya hapụzie ịmụ otu na-eji anya moto. Mụwazie otu na-eji egwu mmiri. Nchọrọ ịga Lagos. Okay. Yes. Ure biko kwuo ọzọ. Na onye chi ịga Lagos na o mee gịnị? Hapụzie ịmụ moto. Mụwazie gịnị? Otu esi egwu mmiri. Otu esi egwu mmiri. Because ọ ga-awụzi survival skill. Ya ọ bụrụ na ị chọrọ ịga Lagos anyị na-ego Eco FM n'ụtụtụ a ya ma moto anya nke akakwala gị obi ga-akwụ ugbu a gaa ma otu esi gịnị egwu mmiri maka ide mmiri akarịkwala n'o mana otu ihe na-ebute ide mmiri a bụ nwụchisi ureghure Nigerian Ports Authority na-akwado Abuja Memorandum of Understanding na Regional Maritime Corporation. Polisi akụsala ma nweta kidnap syndicate recover AK-47 nakwa ammunition ndị ọzọ. Ndị uwe ojii nwetara ebe ndị ntọrọ mmadụ na-anọ akpa arụ ebe ha nwa bekee kpọrọ ya recover ebe ha nwetarala AK-47 nakwa ngwa agha ndị ọzọ dị iche iche ndị aja akpa arụ a. APC edetala Suswan nakwa 25 other National Assembly candidate. Mgbage ntị APC asala Suswan nwampa nọrọtụ nnọọ nakwa mmadụ 25 ndị ọzọ maka National Assembly candidates. Ọ pati kwesịrị ite mmadụ ka ọ na onye ahụ dara ada. Okay. Ọ dị ma echefukwala na oge na-adịghị anya anyị ga-achịkọ ya ịgụpụtara na isiokwu ma wetara na nke ga-abụ isi ahụ kwabụ okwu ya bụ okwu nke anyị ga-eleba anya n'ụtụtụ a na nketa anyị ga-eleba anya n'ihe gbasara ide mmiri dịka anyị nọ n'ọnwa mmiri na-akụ gbomgbom gbamgbam ọ bụrụ na ile anyị echi gara aga nnọọ dịka m gbasara ọrụ mama ebe ure na-enwe nnọọ lọk mgbe anyị na-ala ure a na-abịa ndọdịkọ n'ebe a mmiri ahụ ebido anyị nwa na-ala echi mmiri fọkwa ntakịrị ka o buru m. Ke size trouser ị na-eyi? Size trouser m 55. That's good. That means ọ ga-aba anyị nwa abụọ. Isa ha mbụ gịnị?
Madam, no stress me. Thank you. Aga m agwakwa gị ọzọ. Ọ dị mma ndị ama na-ege anyị tiri ka anyị kwuru oge erele mgbe anyị ga-akwapịa ihe ndị anyị nyere bụ nnọọ akwụkwọ akọ ndị nke anyị hụrụ taa dịrị anyị nnọọ mkpa. Anyị ga-agbapụ ugbu a ka anyị ga-agbarata ọka ha, mana ọ bụrụ na anyị lọghachie anyị ga-eleba anya n'isiokwu asị kedu ụzọ ka mma iji gbochie aghọm ide mmiri. Kedu ụzọ kacha mma kedu gọọmenti kwesịrị ime n'ihe gbasara aghọm ide mmiri? Kedu ụzọ kacha mma ga-eji mee ya? Olee ihe ga-abụ ọrụ ndị mmadụ n'onwe nke ha? Olekwana ihe ga-abụ ọrụ gọọmenti ịhụ na ide mmiri eburuchaghị anyị kpamkpam dịka ọ dị ugbu a, n'ihi na anyị eruola n'ọnwa Jun na Julaị mgbe ide mmiri na-akarịcha akarịcha. Abụkwala ebe ahụ ị nọ ka anyị gabarata ọka ha. Anyị ga-abịaghachi ka anyị leba anya n'ihe isiokwu a nke anyị ji taa. Echefukwala na ọ bụ nzukọ Imo Igbo n'Eko FM 100.7 Owerri. Echo FM. My people, this information now for men the way they get urine problem. Whether na excess urination, to urinate they hard you they piss blood, your bladder know the whole piece, so then you no get to peace of mind because of piss wahala. Prostalane herbal. Now the medicine where you need for prostate and urine normalization, plus including prevention. Prostalane herbal. Now that's medicine for prostate. NAFDAC confirm am. Why you they waste time? Go get prostalane herbal today before urine go disgrace man picking. For public, inside bus, market, workplace, churches, plus including sleepless night. Address na the Saint Herbals, number 1 in Jiribiako Street, off Ajoku Street by Old Stadium, Owerri. Telephone na 0803-882-4033. Again, 0803-882-4033 or 0803-714-0368. Again, 0803-714-0368. Biko gere na ọkwa dị oke mkpa ngwa Owerri gbakọtanụ na Mango Rice apụtala ọzọ na Mango Mega Millionaire Promo. Ọ ga-akpọtụ nke ọma. N'oge gara aga otu n'ime ụmụ anyị nwetara ihe nrita nde naira 25 n'ọnwa Maachị gara aga nke afọ anyị nọ n'ime ya, tinyekwara ndị ọzọ nwetara ihe nrita otu nde naira iche n'otu ọnwa Maachị ahụ nke afọ anyị nọ n'ime ya. Ị nwekwara ike isonyekwa na ndị ga-enweta ihe nrita na nke ugbu a. Ihe nrita nke mbụ nde naira 50, ya bụ 50 million naira. Ihe nrita nke abụọ nde naira 25, ya bụ 25 million naira. Ihe nrita nke atọ ya bụ otu nde naira maka mmadụ 25. Na nchịkọta ihe nrita kwa ọnwa bụ 100 nde naira. Lee etu ị ga-esi sonye na ya bụ ihe omume. Zụta akpa osikapa mango 5 kg, mepee ya, kpọpụta akwụkwọ dị n'ime ya, pụta nọmba gị ka ọnụọgụgụ ya dị 12 bụ 12 digit nọmba, ma ziga ya na nọmba WhatsApp dị na kaadị ahụ. Ozugbo aha ga-abanyela. Atụfukwala oge ọbụla maka ị nwekwara ike ịbụ Mango Millionaire ọzọ anyị nwere. Ma ọ bụghị Mango Rice, ọ bụghị ihe ọzọ. Mango Rice, chee jollof, chee Mango Rice. Summertime in Abuja. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited, Owerri, is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street light, sockets and switches, distribution board, electrical bladers, flood lights, knife switches, and many more. Visit us at number 69 Christ Church Road by Wedra Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you, somebody just like you. It's like a symphony. Obi gị chọrọ ezi nlekọta mgbe ọ dịka olileanya ahụ ọ dịgo nso. Anyị nọ ebe a maka gị. Anyị ga-eji obi ọcha nye gị nlekọta ahụike bụ ịgba. St. Aloysius Hospital, anyị kwụgịchim n'azụ. Ezi ahụike gị, ndụ gị bụ ihe anyị chọrọ chọsi ike. Ehihie na abalị, anyị ga-anọnyere gị n'ịdị uchu na eziokwu. St. Aloysius Hospital, anyị ga-elekọta gị nke ọma. N'ihi na ndụ gị dị anyị ezi mkpa. Aka
aka ga-enye gị ọgwụgwọ nwere obi mmadụ n'ihi na ndụ bụ isi. St. Aloysius Hospital, nlekọta dị ire karịrị ọgwụ ka anyị ga-enye gị. Bịa kpọtụrụ anyị maka obstetrics na gynecology, internal medicine, general surgery, ophthalmology, orthopedic surgery, urology, laboratory service na dialysis. Anyị nọ n'Ụmụdike Egbema n'okporo ụzọ asaa n'oketere Etekwuru roundabout n'Ọhaji Egbema local government Imo State. Kpọtụrụ anyị n'akara 0906 468 7358 0906 468 7358. St. Aloysius Hospital, anyị na-elekọta mana ọ bụ Chukwu na-agwọ. Attention parents, guardians, students, and our future high flyers looking for a school where your child won't just learn but thrive, grow in confidence, and stand out. Welcome to Diovinic International Schools. Admissions for the 2026-2027 academic session are officially open. Entrance examinations hold on June 13th, 2026, July 11th, 2026, and August 22nd, 2026. For students thinking global, Diovinic also provides guidance for studying and working in Romania, including admission processing, visa support, and relocation assistance. Visit us today at Plot 2/8 Government House Roundabout, Owerri, or our Kiddies Academy at Steve Amadi Street, Works Layout. For more inquiries, please contact us on 0803 097 0703 or 0806 598 1728. Admission. Keystone British School, a Montessori school, behind ShopRite, Ebu Road, Owerri, offers the following services: full boarding system for primary boys and girls, full day school for crèche, nursery, primary, and secondary. We provide boarding services for children from 2 household families. We ensure practical Christian conduct, which helps groom your Nigerian and international children, including traumatized children, slow learners, and antisocial children. We prioritize skill acquisitions for autistic boys and girls. Every staff of Keystone British School has first-class knowledge in academics, morals, spirituality, ICT, as well as cultural and vocational development. Keystone British School has zero tolerance for cultism and exam malpractice. To enhance our academic standard, we are an internationally affiliated Montessori school with associate partners with a university overseas. We offer our students access to Papillo Football Academy for professional training and development. For more inquiries, please call 0803 2200 0803 2200 Please visit our website www.keystonebritish.org. Thank you for listening. This is an infomercial. Oh, this is so frustrating. Which kind of thing be this now? Oh, Michael, have fun now. This one, your face is like this. What's wrong? just imagine. My boss sent me to print some business cards and the final outcome is poor. He condemned everything. I'm tired. I've tried so many printing companies for our business cards, brochures, and posters, and yet, look at this trash. I will make me begin write for paper because I don't tire for this quality. You never see anything. Oh yeah, calm down, make I reason you. Haven't you heard of the King Printing Hub? Not only do they have cutting-edge technology, but they also have a team of seasoned experts who make your printing dreams a reality. With sophisticated computer-to-plate and direct image machines at the forefront of printing technology, ensuring your ideas are captured with clarity and brilliance. For real? What kind of services do they offer? They handle all tiers of printing activities, from business cards, invoices, and receipts to flyers, brochures, posters, flex banners, and even vehicle branding. They also offer creative design services, corporate branding, and general printing. That sounds amazing. What about their quality? The King Printing Hub uses state-of-the-art equipment, including CTP, ID card printing, lamination, perfect binding, and automatic folding machines. They also offer mass printing in 2 and 5 units.
Wow, that's impressive. Where are they located? They are located at number 4 Ajoku Street, Owerri, off Federal Road, Imo State. And in case you want to order their services from the comfort of your home, you can call them on 08161 774303, 08161 774303, or email them at hub@thekingmail.com. You can also book online via www.thekingprintinghub.com. Ah, Aisha, thank you for this information wey you give me so make I begin run go there. You are welcome. Remember, the King Printing Hub is the one-stop shop for all your printing needs. I can ask Oyibo. This one na confirm. Make I rush go there sharp sharp. The King Printing Hub, putting your printing dreams in your palm. Are you a business owner looking to reach a wider audience? Do you want to promote your products or services to thousands of listeners? Look no further. Echo FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707 491 3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707 491 3440. 0707 491 3440. Thank you. Echo FM. Ibelapa, Ibelapa, Ibelapa. Oyoga, we could FM 100.7 over it. Ipayaka, BP Gabiagachi, but happy idea, BP ala. Ademaka Bokona Kumi Bona, Echo FM 100.7 over a Munaka, Ginakachimwa go KNO, Nakwa. Madam, no stress. Madam, no stress. Madam, no stress. How did you do this morning? How did you do? I want to speak to you again. I'll be them no. My very. I can't ban English. You got ban English. I got from my this morning. No. Because you did quite care no aka this morning. Can you Maggie? Eh? Even the master English here. Get no, I'm Gazi for my next trip to the United States. I'm going to take you with me. Affirm now. You need a little brushing up. Yeah, biko. It's okay. Calm down. Don't be too desperate. I'm hoping you now. No. Madu, you gonna say thank you. But where why you missing the canana? Even in the mass that you need to get brush. Such on brush can be. Man, gonna brush. It's in a brush. Brush you up a little bit, you know. Actually, brush can be. Because nyemi need them. If you are with us, I'm not with us. I don't know where I did. But God loud. Obviously, also echo. All the hello, give up a there. I didn't involve that. I know pump on the Facebook page on your Echo FM. Nani Echo FM Kiga type on Facebook and you kiss on your pump. Kina yo. Our boy usual one is there. Now radio Kachiba. Kachima go by Hamina. Oh, them no stress me. Can't put to shop. You know, the whole point of Ibeba this morning is not to stress myself in the first place. Okay, ma? But Kim Beranga, him so headache. He him so headache. I don't like it. In our Sibo, give Sibo. What in their phone number can happen? Or the money again to go into Tomana, in a lebanyabo. Iya kwesịrị ka ime maka ide mmiri a n'ugbu a na mba Lagos. Ọtụtụ ndị nọzi na gbagharịa. Ọtụtụ ndị agbapụla n'ụlọ ha. Ọtụtụ ndị na-ahụ ju anya. N'Imo anyị kwa, anyị mara ọtụtụ obodo nọ n'Imo bụ ebe ide mmiri na-enye nsogbu. Kedu ihe gọọmenti kwesịrị ime? Kedu ihe bụ ọrụ gọọmenti? Kedụkwana ihe bụ ọrụ anyị bụ ndị mmadụ n'ụdị ịhụ na anyị chekwara ureghure anyị na dịtị anyị ọfụma. Ure, let us went there and call the number.
Ibodi delicious, by the way. 0911 20022 0707 454 1014 0707 454 1014. Adima, oyiwala wam. Ibola chie. Abụọla m chi. Aha m bụ Okechukwu Odidimma. Nda oke, ị bịaruola ya? Ya. Ya dịkwara gị na mma. Ya dịkwara gị nwanne m. Esi m ụmụ asọkwa dị awọ mama were akpọ. Ya welcome, ya wo gị welcome. Ya. Itinye nke m na ihe gbasara ihe na-akpata ide mmiri na ihe gọọmenti ga-eme bụ gọọmenti kwesịrị ịrụ ọwa mmiri ya gota ụkwụ mmụọ tinyere ndị nke dị ya adị na-enye arụ anya na-adị dip then ndị mmadụ ndị na-akpụpụ ure dọtị ediskriminetiri ya sị nke ndị ọbụla ha fụ ha ga-akpachapụ anya gọọmenti ga-etinye anya na ya wepụta ndị gara afụ maka ụzọ a ga-esi na ure iwufu ebe dị mma na ndị na-awụ ya na maka ọ na-abụ mmiri nnukwu mmiri zuela kilo Owere nke a na-ekwu na Lagos ihe anyị na-eme n'ime Owere oge m bi Owere ọ na-abụ mmiri na-ezo pipụ eburu ure onye ha na-awụnye n'ime gota na-apụnye n'ime gota chiela onye n'ime gota ebe a na-akwụ ure so onye ndị a kpọtachara ya ọzọ awụrụ na ka chi na-efe pipụ na-arụ ụlọ aghara ana m atazi esi dat na ọ ga-adị mma na onye ruo ụlọ ogbuo olulu mmiri n'ime kọmpand ya so na mmiri na-agba na kọmpand ya na-abanye n'ime olulu ndị ahụ bikọs ịma n'oge dị ugbu a dịka ihe si wee pekwere ma ha n'ụlọ na ha eme enwe ya na-akpọ ọwụla stepi nke ọgịnị plasta the whole of their compound chiri mmiri na-esi abụ na kọmpand chụpụta ya n'iro ha anaghị ajụsi ebe mmiri niile ha na-achụpụta n'iro ebe ọ na-aga ọ ga-adị mma onye ọbụla rụọ gosi n'ime mbie ma ọ gwana o nwere abụọ nkikere akị pan kanel o nwere ndị ala bido na bra na banye ebe ala mma o nwere ndị ji pan kanel mkpokiri wee wụọ na kọmpand ha ihe ndị a na-eme mmiri ahụ adịghị ya banye n'ime ala ya ahụ ihe ụzọ chọpụtara ndị a ga-esi mezi ide mmiri wee kwụsịralụ ndewo nwoke ọma ọ dị mma onye kpọ anyị biko were nnọọ otu nkeji nnọọ ka ndị ọzọ nwe ohere nwee ike itinye ọnụ ka madam no stress me nwekwa ohere nwekwa itinye ọnụ ịghọtala ịbọọla chi ya brado ya brother, I'm calling from Mechanic Village, Georgia. Ị bịaruola ya? Auntie Ure. Ewo. Don't mind me, Kachi. My Kachi is faster than you, so you can do the one you can do and leave the rest for Kachi. I have no stress for a reason, right? I can't be stressed. If Kachi carry all the Kachi expressway, get much on the other side. But like how. May your disease belong. Talk of Yanjinaka la Ututua. Yes, Idemini. I'm asking the government to consider because the government is abroad. I didn't have a motorbike Hanaga. The way you have a motorbike, or Hanaga who can just lack over India, Minia. I don't have got a happy open or Jota abroad. But Hanaga, India, a great question, well, I copy here so that when you hear Purikin Anemia, how they wear the money, let's send their back to abroad, last care for their children in here. So government is the problem we have here. Every year, I love with every day. Can you cannot I got map out now. I get you eat a minute. But at the end of the day, I can't use the guy. He send the ground into the account at abroad. A year, a 12 more. So we have a work individual. Talk of the present time now in Nobo, Ogoka. Yeah, everybody can set their up. That's also can watch it. Even Nila we and the lead the yeah, we about here with a certain example. I see the member do you have to go. They were brother, you can't see again.
ọrọdọ ya ekwuola na gọọmenti kwesịrị ileba anya ma lebakwara ndị mmadụ anya otu ha si na-awụpụ ureghure ha. Ọ dị ma ure ọ dị ka anyị ga-aga lebata anya na Facebook anyị nwere nnọọ ọtụtụ ozi na Facebook a. Nke a sị ure mama ihe a na-azata madam no stress me. Mam, ihe m sụrụ o Chinese. Chinkwanchi ya. Ọ dị mma nke a sị n'aka kachisi dekwugha. Ọ dị mma Nnaemeka onye ọ dịrị mma oge si ure ịdị sharp. Thank you, my love. Stanley Dure kesi ụtụtụ ọma ndị nke m ọnwa ọhụrụ ọma o duru nwanne m Quinka na-achị anyị ọchị ebe a na-ewele anya ka elu Quinka ya dịkwara gị na mma. Jonas Onya sị madam estresịkwala m daalụ kachi biko teach ọ sị m nkụziwe ọkwa ihe m na-eme ma brọda ọ sịkwa m daalụ anweghị m kwuru ọ dị ma Jonas ya dịkwara gị na mma. Honorable Damian Okebara m Ogusi happy na obi na-atọ ya nnọọ ụtọ ihu ure live na program ya na kachimọgụgọ ọsọ anyị na-eme ọfụma nnọọ ndewo. Frank Achineme Urenna your laughter ọ na-amotivate kwanụ m ịghọtago ya. Bless Asụgosi ọ dị m unu na-eme ọfụma. Chioma Okeke ụtụtụ ọma madam no stress me nakwa kachi ọ bụ mụa original nwaanyị nọ na di sitere nnọọ Owerri ala enyi street chai ihe unu na-eme nnọọ na-amasị m nke ukwuu ka Chineke gaa n'iru na-echekwa unu gaa n'iru na-enye unu ihe ọbụla bụ ihe ọchịchị obi unu n'aha Jizọs. kachis na-ekwugha abịaghachila ọzọ ọ sị unu abụọla chi KNO nakwa ure nna ya gọọmenti kwesịrị ịrụ ụlọ ebe ndị mmadụ ga na-agbaba ọsọ ndụ ma nọrọ ebe ahụ zere ndụ n'akụkụ ebe niile ebe niile mmiri na-enye nsogbu mana ha agaghị eme ya n'ihi na ha ebughị ọdịmma ndị mmadụ n'obi. Ọdịmma kachasị n'ime na onye nke ọzọ bụ Onyinyechi Ngozi Ọparasị ure na ọ sị ka na-asụkwa Igbo with so much softness with due respect ọ na-achịkwa. Bella so na-asị wow ure ọ dị nnọọ mma I don't know na ị nwekwara ike isi Igbo ure ghọtago na ana m ebule status gị elu ka ị na-asụ Igbo na-ebuli ya na-asụ Igbo anọ ya na-asị kachi na ure nna ụtụtụ ọma nọ happy unusual Wednesday nakwa ọnwa ọhụrụ ma gụnwakwa onye nke anyị Daddy Joe si ọgbakụ Daddy Joe ịbọọla chie isi unusual Wednesday vibe na ọmaka happy new month ndị nke m na ndị ọma flood ewerechala nnọọ area dị iche iche especially oge ugbu a nọ ihe mwute and na ị na-agwa gọọmenti ka ha biko mee otu ihe maọbụ nke ọzọ maka ya na ndị anyị ha kwesịkwanụrụ ịdị na-eleba anya na-eme clean up n'ebe ọbụla ha nọ site na mgbe ruo na mgbe na ọ bụghị mgbe ọbụla na-eche ka gọọmenti were aka ha mee gịnị ihe niile ure ka ọ bụ eziokwu kọbashi Madam no stress me ka ọ bụ eziokwu kọbashi. Please don't stress me. All right. Chizi Oluchi abịakwala ọ sị ụtụtụ ọma to golden voice of Echo FM Madam no stress me nakwa kachi aha m bụ Chizoba Oluchi Pascal na isitere nnọọ ụbọọjị okuku nọ n'Owerri West n'ezibata ozi anyị si na ebe a ime anyị appreciate anyị abụọ nnọọ otu anyị si were nnọọ ihe a na-aga n'ụtụtụ ọ na-atọ gị rịkpọrịkpọ isi nnọọ you guys are really na anyị emena nnọọ ka ụbọchị gị tọọ nnọọ ụtọ nke ukwuu. Kasarachi Amadi anwụ ọhụrụ ọma ure nakwa ọga akachi unu na-eme ọfụma Valentine Chinaka abịala. Valentine Chinaka sị ụtụtụ ọma nakwa ọnwa ọhụrụ ọma kachi nakwa sista no stress me mana ọsọ ure ebe a I love you ahụrụ m nọọ program unu n'anya nke ukwuu vibe unu na-atọ m kpọrịkpọ gbasara isiokwu anyị na-eleba anya na nke taa isi gbasara n'ebe nke taa na ọ bụ nnọọ ihe ọjọọ ịhụ na ndị mmadụ na-ata ahụhụ na-anwụ maka ide mmiri gọọmenti kwesịrị ka ha rụọ ebe mmiri na-esi asọpụ nke mara mma ka ha nwekwa ike ka nke a nwee ike ịkwụsị oke ide mmiri as well as ha gbatakwara ndị mmadụ ọsọ enyemaka ugbu a ide mmiri juru ebe niile ure meseji akarịkwa nkụ anyị bikwa sọ nke ọsụ biko alo Ọgakachi ụtụtụ ọma mama bigi good morning ụtụtụ ọma o Sister Ure Madam no stress ị na-agbalịla o ya trying Daalụ sọ ike o mere mkpoli ịmasị Igbo na-ara ahụ too much ọ dịghị
You are trying. I got that you area scatter. And when they put it on everywhere. The man waste sabi. I greet you especially why I'm going to Chineke but I know what sick I name what Mona DJ Mafkin. Jishikyo, the Echo FM on our balloon and the vibe. We are addicted to you people. I am addicted to you people, not we. Me. I am addicted. Yes, so. Yes, so. I am the mini. I suppose I don't know what I suppose to eat yaka. Because I'm an announcement, and I'm mini, the mini got too much. Eku na Echo FM anọ m ebe a. Yes. Na akwa uche gopụtara. So ọkwa amara ama adịghị eri nwa ngwọrọ. Amaghị ya ji mezi ala ahụ ya na-erizi ha. Ha fili na ọhịa akwuru na redio enwe nke nwere iche. Ndị gọọmenti ga-enyekwa n'aka wepụtara ndị mmadụ ebe a ga na-awụfu ure then gwọchaa ọwa mmiri ebe mmiri si aga eme nwere okporo mmiri si aga awụchie enwe ndị na-abịa arụchi ụlọ n'ebe mmiri si aga onye na-akọ ọsụcha ihe ndị a mmiri bịazi ọ ga-ahụzi ebe ọ ga-aga ya abụwazie n'ụlọ mmadụ ọ dị too bad, it's not good. Then mmiri na-ezo ndị mmadụ esi n'ime ụlọ ha na-ebupụta dọtị ya na-awụnye n'ime gota ọ na-awụnyecha n'ime gota ya bịa sọpụ somewhere block other place because enwe ebe ọbụla ọ ga-aba ọ ga-anọ one place after mmiri zocha ya kwachie ebe ahụ so anyị ga-akpachara anya biko because ihe gbasara ide mmiri ọ dị ọjọọ anyị ga-akpachara anya Chineke gọzie unu gọziekwa gị nwaanyị ọma ị bọọla chie kacha nwa agụgụ abụọla nchi o ndewo onye nke m o madam ure na ole tibre n'ụtụtụ a Madam no stress biko madam no stress ole tibre adị mma daalụ sọ obi agbakọ na ịmasụ Igbo Chineke ekele dịrị ya so ụmụafọ Igbo o mere ka ọfụma achị Adịgo dị Michael Okoro a na-esi na Lagos Street na-akpọ Miki bịaruola ya ụta agụmta ma gọọmenti ma anụ nwaanyị a na-achị achị ụta na mpawa ka ntagodo nwaanyị ụta ịhụ na gota gọọmenti gburu mmiri na-esi aga anyị nwawụ mmadụ a na-achị achị anyị ga-ama ihe ma okporo ure n'ime gota ahụ ka anyị ga-atinye ya witi that anyị ga gọọmenti anyị ma na ọwụ nwaanyị ka anyị na-eme ebe na Lagos Street now ga ahụ ihe ma ndị na shop ma ndị dị na yard ebe ọbụla ha were dịtị ha na-awụga na data ọ bụ ihe jogburu onwe ya na-ayọkwa na ebe ke gọọmenti ha biko ha lee anya ụmụ drileji ndị a bikọs ekwuka na Imo steeti owere anyị nọ n'ime ya na mbakwe egburu most of them are blocked chala biko ha mara ihe ha ga-eme ịga open those things kọrị open so that mmiri zohala ya banye na gota shinga ahụ baga na ime mmiri ọ ga-enyekwara anyị aka ahụ chọrọ ito aka nkwa Chukwu dị Michael Okoro ya dịrị gị na mma Chukwu nwanne m ya dịkwara gị na mma anyị bịaruola ya kachi nwanne m nwoke ọ dịrị m mma n'aha Jizọs amị o maga onye nke m ọnwa ọhụrụ ọma ọ bụ Livi Okeno na egbe m akpọ ị bịaruola ndị alivi abịarugo mma brọda na-ekwu bụ na gọọmenti anyị na onwe ha ka m na-emecha ha kwesịrị inye anyị drainage maka na ọ dịka anyị nwa jiri ogbomudi arụrụ drainage na center of road ọ na-agbaba na Igbo abịakwa na Owerri anyị bụ siti anyị Owerri kwesịrị inwe drainage ga-aga na Nwaorie mmiri niile na-agbagada agbada ọ na-agba nke a na-ekwu na anyị egbochiri egwure eziokwu enweghị ihe mere eji ka a ghara isi unyi mana ọ bụrụ na egwu drainage ndị nke na-aga n'etiti ụzọ etechekọta n'elu ya ọ ga-eme na ọ bụrụ na mmiri soda ọzi n'ime ya wee baa na mmiri Nwaorie be anyị bụkwanụ be anyị bụ mgbidi be anyị ọ bụrụ na egwuru drainage gwubu ya na mmiri ọba na mgbidi ụzọ ọbụla o si hụrụ ọ ga-ehụba na ọbara mmiri ọ bịa ihe na-enye anyị nsogbu so onye na-ekwu bụ ndị na-achị anyị biko anya ihe ha kwesịrị ime ya dị ụnụ mma n'aha Jizọs amị dịkwara gị mma nwoke ọma ọ dị mma ndị nke m agwara m na-agwa na ihe otu ihe na-adị mma maka ihe ọma nọ na-ara ha agwụ ewu Chineke nna ọ dịkwa nnọọ ka mmeri program agawa ruo nnọọ ya aka ọkpa ịkpa mara na oterezime otu ka m na-agwa ụnụ okwu na ahụ dị ma na